Afa m bụ Nwaada Chigozie Alichi. Nke a bụ ezigbo afa m. Mana ife eji mara m na ejije ihe onyonyo bụ Chizzy Alichi. Abụkwanụ m onye Enugu steeti, Enugu East. Esi m n'ezinụlọ anyị dị 4 nya ịnọ. Nne na nna m ka dịkwa ndụ, ha bi n'Enugu. Mụnwa bụ nwa nke ikpeazụ. Ndị ọzọ tọchasị, mụnwa bụ nwa nke ikpeazụ. Ee, o wee bụrụ ya. Agụrụ m akwụkwọ na Kabezem Community Secondary School, Nnewi. Ọka ebe afọ ka m to na Nnewi, Anambra steeti. Ebe afọ ka m gụrụ primary school m, gụọ secondary school. Wee gakwazie n'Enugu ESUT, Enugu State University of Science and Technology. Ebe ahụ ka m mere engineering, agric engineering, wee graduate ya. Abịa n'ife ejije anụnwa m na-eme, eri oge m pere mpe ka m na-achọ ka m mesi mee ife ahụ, ife dị m n'obi na m chọrọ ime n'ụwa m niile. Ọ na-abụ mgbe anwa m jee, ego m niile m na-eji ya na m jee ebe a na-ere ntịta film, na-enene na-enene na-amụ na ntinye na-enene onwe m n'ugegbe, na-asị na ofu ụbọchị na m ga-adị ka onye a, na m ga-adị ka onye a. So wee bụrụ ya na m na-agafe na Otigba Junction ee one day n'Enugu, wee fụ ebe a sị Actors Guild of Nigeria, come and register na museum. Nje ebe afọ register, bido jebe audition. Otu a ka m si wee nweta onwe m ebe a. Engineering na ngụ, ọ bụ na m adịghị eme film, m ga-anọ na engineering field na agric engineering, because enego m anya na obodo anyị, afụ na otu ọbụla ọ sọkwa gị dị, ma ị nwere ego ma ị nwere ego, ị ga-elilili nri. Ya na agriculture bụ the main thing ma agụ ara agụ gị. So even na this my field kịta, in years to come, na mgbe na-abịa abịa, m ga-abanyekwa mmekwa ihe agric engineering na anwa ngụ ịda na mmepe ihe dịka farm, maybe fish or poultry or anything, maybe farmstead, ihe ọbụla. I will still go in, nka ga-aga n'ime wee mee, maka na ihe ama m na ihe a bụ way forward na any country ọbụla anyị nọ. Ị ga-eli nri, wada ma agụụ a na-egbu gị, ị ga-eriri nri. Ma iriro nri nke obere ego, ide nke nnukwu nya na ọma ọma ọma. Ọ bụ na mmadụ eme film kịta, mmadụ eme ihe engineer, ọ bụrụ contract, ọ bụrụ nke ọbụla, ọ bụkwa ee na-emekwa. N'afọ ma amụkwa ya na be nna m, Obinna, ma amụkwa nwa na be nna m, o bịakwa ka ị bịa nụọ m. O ị na-anụ ihe nna nwe gị, bịakwa ka ị bịa mee ego n'isi m. O ka m si agwa gị a. Ụmụ ka ị na-achakasịrị anya, na-achakasịrị m anya. Nri na-amasị m ọfụma ọfụma, ọ ya bụ iwetara anya kịta nsogbu gị naba ebe ọbụla ị chọrọ ka anyị naba, bụ abacha. Igwele abacha eji ụgba ma kanda wee dozisie afọ etu a, dọbalụ m ya n'ilu, wee wetazie ee mmanya nkwụ ọcha, ụdị ya ndị a na-adị etinye mmiri na-atọ lịlịlịlị, iwere ya debere m ya n'akụ ee ntasịa. Ebe ọbụla ị chọrọ ka anyị jee, anyị ejebezie ya. Na ọnya na-amasị m ọfụma ọfụma ka esikwa na-eme abacha, maka na nna m ụzọ m ọfụma, m na-ejekwa n'ugbo ọfụma. Nna m bụkwa onye ọrụ ugbo. Abacha m na-ekwu maka ya ife a bụ na ije ugbo unu ma akpụ, ịbụta akpụ, ị bịa sie ya wute azụ ya, ụta azụ ya ka o si adị, isie ya, isisie ya, wepụ azụ ya, were nkwo ndị Igbo ji ekwu abacha kwuchasịa ya, ikwụsịa ya, ịbanye ya na mmiri. Emesịa, saa ya, gbaa ya n'anwụ, anwụ anwụ akpọọ ya nkụ ọfụma. Ịchọzie ego, ewerekwa mmiri ọkụ wee mekwa ya odekwa ede. Ife eji agwa abacha bụ mmanụ nke ada ama niile, kirikiri ose ndị Igbo ndị a na-agba kirikiri, ị ya arụ ya n'ọkụ, wetakwa ehuru, ị ya arụkwa ehuru a n'ọkụ, iweta crayfish ma nnu. Mana nnu, ime tinye nnu ozugbo mgbe ị na-agba ncha, maka itinye nnu ọgbaka ya. Ya na ife ndị a niile, inwe ife ndị Igbo na-akpọ ncha, maka onwe ndị ọ ga-abụfa ya uzu akanwụ wee mee abacha, ọ na-enyefa nsogbu n'afọ. Mana ncha anụnwa bụ onye ọbụla, ma ndị na-asụ aka ma ndị ada asụ aka, ọ dị onye ọbụla mma na-arụ ya. Ịgbachasịa ncha ahụ, ịchọ imeta abacha ka ọ tọọ gị ụtọ ọfụma, ejirikwara ngazi. Ịkwọchasị aka gị ka i were aka gị ka ị gbọchasị ịfụ ncha a, i were aka gị pịchaa abacha ọfụma, wunye n'ime ọkwa, wee were aka gị iji nwayọọ wee gwọọ ya ọfụma ọfụma, gwọchasịa ya ọfụma ọfụma, werezie ose anụnwa na ehuru ịkwọrọ akwọ ghaa ya n'elu, tọnụkwa ya ọfụma ọfụma, otu anụnwa idozisia ya, wee gwọọ ụgba gị maọbụ kanda maọbụ azụ ka ị chọrọ, nke azụ e ghere eghe, ife ọbụla ị chọrọ iji wee tịa, wee werezie ya wee taa ya. Gote nkwụ ọcha ka m si wee kwu, nke a na-atụghịrọ mmiri, nke a na-aba n'ụmị, dobe ya n'akụkụ, ị na-atazi ya. Ee, ifu na Igbo anyị amaka. Ife a bụ Isi Mbido TV, ebe ọ na-akpọta, ebe ife na-eme, ebe a nọ emetụkwana ya aka. Ịsịkwana na ị na-eje ebe ọzọ jee mere gịnị? Na-ene n'Isi Mbido TV. Ee, ọ ebe a nọ, ebe ife niile na-eme.